Chukwuemso ụmụike bịakwasị n'obi ndị kwelu, welu gracias n'eluigwe, onye n'obi ndị kwelu, n'afọ nna na nwa na mmụọ nsọ, amen. Bịa mmụọ nsọ nọjie n'obi ndị kwenụ, mụnye n'imekwa ọkụ nke ịfụnanya gị. Zipụta mmụọ nke gị ka ikezie fa, ị ga-emere ụwa nke a ka ọ dị ọhụrụ. Arịrịọ o jikwa onye si n'ife nke mmụọ nsọ kụziere obi ndị kwenụ, mee ka anyị si n'ofu mma afọ nwee ezi uche na-aṅụrị oge niile site na ntasi obi site na Kristi dị nwe anyị. Ịbụ dị nwanne m ga-ekpe emebibu ọnụ, ile m wee gbasoo otuto gị. Gbata ọsọ nyere m aka, o Chukwu. Osebụwa gbata ọsọ nyere m aka. Otito dịrị Nna na Nwa na Mmụọ Nsọ, etu ọ dị n'izi ma kịta ikpo niile n'ụwa ebe ebe, amen. Ekwe na Chukwu nna ekwe m ife niile, onye kere n'igwe na anyị, ya na Jesu Kristi sokwu nwa ya eze anyị, onye a tụrụ ime site n'ike nke mmụọ nsọ, amụọ ya na Virgin Maria, ọtafụ n'oge nke Pontius Pilate, akpọ die n'obe, ọnwụrụ, enye ya, ozida na mmụọ, na mgbụsị nke atọ si na ndị nwụrụ anwụ pụta, lago n'eluigwe, nọdụ n'aka nri Chukwu nna, onye pụrụ ime ihe niile. Ebe afọ ọ ga-esi bịa kpee ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe. Ekwe na mmụọ nsọ na nzukọ nsọ Katọlik, na mmekọ nke ndị nsọ, na mgbaghara nke njọ, na mbilite n'ọnwụ nke arụ, na ndụ ebe ebe, amen. Nna anyị nọ n'eluigwe, ka otuto dịrị aha gị, ka ọchịchị gị bịa, ka eme uche gị n'ụwa ka esi eme ya n'eluigwe. Nye anyị tata nri nke ụbọchị anyị, gbaghara anyị mmehie anyị ga dịka anyị si gbaghara ndị mehiere anyị. Ekwela ka anyị kwe na nranye, ma zọpụta anyị n'ajọ ife, amen. Ekene Maria, jupụta na gracia, osebụlụwa nọnyere gị, ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwafọ gị Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, yabala anyị bụ ndị nje arịrịọ kịta na amani ọnwa anyị, amen. Ekene Maria, jupụta na gracia, osebụlụwa nọnyere gị, ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwafọ gị Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, yabala anyị bụ ndị nje arịrịọ kịta na amani ọnwa anyị, amen. Ekene Maria, jupụta na gracia, osebụlụwa nọnyere gị, ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwafọ gị Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, yabala anyị bụ ndị nje arịrịọ kịta na amani ọnwa anyị, amen. Otito dịrị Nna na Nwa na Mmụọ Nsọ, etu ọ dị n'izizi ma kịta na ikpo niile n'ụwa ebe ebe, amen. Jesu, gbaghara anyị njọ anyị, zọpụta anyị n'afọ nke ọkụ mmụọ, tọrọpụ mkpụrụ obi nọ na pọgatrị, gafee n'igwe ndị ebere gị kasị mkpa. Chukwu m, ekwere m, esekpụrụ m gị, echekwube m na gị, ahụrụ m gị n'anya. Arịọ gị mgbaghara maka ndị na-ekwerọ na gị, ndị jụrụ isekpụrụ gị, ndị na-echekwubero na gị, na ndị na-afụrọ gị n'anya. Ife omume nke ahụfụ nke mbụ, ka anyị lụọ ka Getsamani ka Jesu si taa ahụfụ na mwute wutere n'obi na ọsụsọ mme nke solo ya. Eze nwanyị, o Maria, ịbụ nne nke ọra niile, nụrụ narị ife omume nke ukwe na ekpere nke anyị. Nna anyị nọ n'eluigwe, ka otuto dịrị aha gị, ka ọchịchị gị bịa, ka eme uche gị n'ụwa dịka esi eme ya n'eluigwe. Nye anyị tata nri nke ụbọchị anyị, gbaghara anyị mmehie anyị ga dịka anyị si gbaghara ndị mehiere anyị. Ekwena ka anyị kwe na nranye, ma zọpụta anyị n'ajọ ife, amen. Ekene Maria, jupụta na gracia, osebụlụwa nọnyere gị, ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwafọ gị Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, yabala anyị bụ ndị nje arịrịọ kịta na amani ọnwa anyị, amen. Ekene Maria, jupụta na gracia, osebụlụwa nọnyere gị,
ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwafọ gị Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, yọbala anyị bụ ndị nje arịrịọ kịta na amani ọnwụ anyị. Amen. Ekene Maria, jupụta na gracia, osebụlụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwafọ gị Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, yọbala anyị bụ ndị nje arịrịọ kịta na amani ọnwụ anyị. Amen. Ekene Maria, jupụta na gracia, osebụlụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwafọ gị Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, yọbala anyị bụ ndị nje arịrịọ kịta na amani ọnwụ anyị. Amen. Ekene Maria, jupụta na gracia, osebụlụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwafọ gị Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, yọbala anyị bụ ndị nje arịrịọ kịta na amani ọnwụ anyị. Amen. Ekene Maria, jupụta na gracia, osebụlụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwafọ gị Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, yọbala anyị bụ ndị nje arịrịọ kịta na amani ọnwụ anyị. Amen. Ekene Maria, jupụta na gracia, osebụlụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwafọ gị Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, yọbala anyị bụ ndị nje arịrịọ kịta na amani ọnwụ anyị. Amen. Ekene Maria, jupụta na gracia, osebụlụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwafọ gị Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, yọbala anyị bụ ndị nje arịrịọ kịta na amani ọnwụ anyị. Amen. Ekene Maria, jupụta na gracia, osebụlụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwafọ gị Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, yọbala anyị bụ ndị nje arịrịọ kịta na amani ọnwụ anyị. Amen. Otito dịrị Nna na Nwa na Mmụọ Nsọ, etu ọ dị n'izizi ma kịta na ikpo niile n'ụwa ebe ebe. Amen. Jesu, gbaghara anyị njọ anyị, zọpụta anyị n'afọ nke ọkụ mmụọ, tọrapụ mkpụrụ obi nọ na pọgatris, gafee n'igwe ndị ebele gị kasị mkpa. Chukwu m, ekwelụ m, esekpuru m gị, echekwube m na gị, afọrọ m gị n'anya. Arịọ gị mgbaghara maka ndị na-ekwerọ na gị, ndị jụrụ isekpuru gị, ndị na-echekwubero na gị, na ndị na-afọrọ gị n'anya. Ife omi nke afọ nke abụọ, ekedo Jesu n'ide n'iru ọra mmadụ niile, ezite mmadụ nkịtị ka fapịa anyị ịtalị. Eze nwanyị, o Maria, ịbụ nne nke ọra niile, nụrụ narị ife omi nke a, ukwe na ekpere nke anyị. Nna anyị nọ n'eluigwe, ka otuto dịrị aha gị, ka ọchịchị gị bịa, ka eme uche gị n'ụwa dịka esi eme ya n'eluigwe. Nye anyị tata nri nke ụbọchị anyị. Gbaghara anyị mmehie anyị gaa dịka anyị si gbaghara ndị mehiere anyị. Ekwena ka anyị kwere anyị na nnanye, ma zọpụta anyị n'ajọ ife. Amen. Ekene Maria, jupụta na gracia, osebụlụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwafọ gị Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, yọbala anyị bụ ndị nje arịrịọ kịta na amani ọnwụ anyị. Amen. Ekene Maria, jupụta na gracia, osebụlụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwafọ gị Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, yọbala anyị bụ ndị nje arịrịọ kịta na amani ọnwụ anyị. Amen. Ekene Maria, jupụta na gracia, osebụlụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwafọ gị Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, yọbala anyị bụ ndị nje arịrịọ kịta na amani ọnwụ anyị. Amen. Ekene Maria, jupụta na gracia, osebụlụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwafọ gị Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, yọbala anyị bụ ndị nje arịrịọ kịta na amani ọnwụ anyị. Amen. Ekene Maria, jupụta na gracia, osebụlụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwafọ gị Jesu.
Maria dị asọ, nne nke Chukwu, yọbala anyị bụ ndị nje arịrịọ kịta na amani ọnwụ anyị. Amen. Ekene Maria, jupụta na gracia, osebụlụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwafọ gị Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, yọbala anyị bụ ndị nje arịrịọ kịta na amani ọnwụ anyị. Amen. Ekene Maria, jupụta na gracia, osebụlụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwafọ gị Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, yọbala anyị bụ ndị nje arịrịọ kịta na amani ọnwụ anyị. Amen. Ekene Maria, jupụta na gracia, osebụlụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwafọ gị Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, yọbara anyị bụ ndị nje arịrịọ kịta na amani ọnwụ anyị. Amen. Ekene Maria, jupụta na gracia, osebụlụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwafọ gị Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, yọbala anyị bụ ndị nje arịrịọ kịta na amani ọnwụ anyị. Amen. Ekene Maria, jupụta na gracia, osebụlụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwafọ gị Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, yọbala anyị bụ ndị nje arịrịọ kịta na amani ọnwụ anyị. Amen. Otito dịrị Nna na Nwa na Mmụọ Nsọ, etu ọ dị n'izizi ma kịta n'ikpo niile n'ụwa ebebe. Amen. Biko Jesu, gbaghara anyị njọ anyị, zọpụta anyị n'afọ nke ọkụ mmụọ, tọrapụ mkpụrụ obi nọ na pọgatrị, zigafee n'igwe ndị ebere gị kasị mkpa. Chukwu m, ekwelụ m, esekpuoro m gị, echekwube m na gị, afụrụ m gị n'anya. Arịọ gị mgbaghara maka ndị na-ekwerọ na gị, ndị jụrụ isekpuru gị, ndị na-echekwubero na gị, na ndị na-afụrọ gị n'anya. Ife omume nke afọ nke atọ, ndị agha kpara okpu ube n'isi nke Jesu, fa na-akọcha di nwe anyị na-asị ya, ekene eze ndị Juu. Eze nwanyị, o Maria, ịbụ nne nke ọra niile, nụrụ narị ife omume nke a ukwe na ekpere nke anyị. Nna anyị nọ n'eluigwe, ka otuto dịrị afa gị, ka ọchịchị gị bịa, ka eme uche gị n'ụwa dịka esi eme ya n'eluigwe. Nye anyị tata nri nke ụbọchị anyị, gbaghara anyị mmehie anyị gaa dịka anyị si gbaghara ndị mehiere anyị. Ekwena ka anyị kwe na nranye, ma zọpụta anyị n'ajọ ife. Amen. Ekene Maria, jupụta na gracia, osebụlụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwafọ gị Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, yọbala anyị bụ ndị nje arịrịọ kịta na amani ọnwụ anyị. Amen. Ekene Maria, jupụta na gracia, osebụlụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwafọ gị Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, yọbala anyị bụ ndị nje arịrịọ kịta na amani ọnwụ anyị. Amen. Ekene Maria, jupụta na gracia, osebụlụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwafọ gị Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, rịọbala anyị bụ ndị nje arịrịọ kịta na amani ọnwụ anyị. Amen. Ekene Maria, jupụta na gracia, osebụlụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwafọ gị Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, rịọbala anyị bụ ndị nje arịrịọ kịta na amani ọnwụ anyị. Amen. Ekene Maria, jupụta na gracia, osebụlụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwafọ gị Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, rịọbala anyị bụ ndị nje arịrịọ kịta na amani ọnwụ anyị. Amen. Ekene Maria, jupụta na gracia, osebụlụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwafọ gị Jesu.
Maria dị asọ, nne nke Chukwu, rịọbala anyị bụ ndị nje arịrịọ kịta na amani ọnwụ anyị. Amen. Ekene Maria, jupụtara na grace, Sebụlụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwa afọ gị Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, rịọbala anyị bụ ndị nje arịrịọ kịta na amani ọnwụ anyị. Amen. Ekene Maria, jupụtara na grace, Sebụlụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwa afọ gị Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, rịọbala anyị bụ ndị nje arịrịọ kịta na amani ọnwụ anyị. Amen. Ekene Maria, jupụtara na grace, Sebụlụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwa afọ gị Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, rịọbara anyị bụ ndị nje arịrịọ kịta na amani ọnwụ anyị. Amen. Ekene Maria, jupụtara na grace, Sebụlụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwa afọ gị Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, rịọbala anyị bụ ndị nje arịrịọ kịta na amani ọnwụ anyị. Amen. Otito dịrị Nna na Nwa na Mmụọ Nsọ, etu ọ dị n'izizi ma kịta na ikpo niile n'ụwa ebebe. Amen. Biko Jesu, gbaghara anyị njọ anyị, zọpụta anyị n'afọ nke ọkụ mmụọ, tọrapụ mkpụrụ obi nọ na pọgatrị, zigafee n'igwe ndị ebere gị kasị mkpa. Chukwu m, ekwelu m, esekpuru m gị, echekwube m na gị, afụrụ m gị n'anya. Arịọ gị mgbaghara maka ndị na-ekwerọ na gị, ndị jụrụ isekpuru gị, ndị na-echekwubero na gị, na ndị na-afụrọ gị n'anya. Ife omi nke afọ nke anọ, ikpegbu Jesu ka ọ nwụrụ, o wee bụrụ obe dị arọ, ugboro ịtọ ka ọ daa n'ala n'ụzọ nke bụ so okwute. Eze nwanyị, o Maria, ịbụ nne nke ọra niile, nọrọ narị ife omi nke okwe na ekpere nke anyị. Nna anyị nọ n'eluigwe, ka otuto dịrị aha gị, ka ọchịchị gị bịa, ka eme uche gị n'ụwa dịka esi eme ya n'eluigwe. Nye anyị tata nri nke ụbọchị anyị, gbaghara anyị mmehie anyị gaa dịka anyị si gbaghara ndị mehiere anyị. Ekwena ka anyị kwe na nranye, ma zọpụta anyị n'ajọ ife. Amen. Ekene Maria, jupụtara na grace, Sebụlụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwa afọ gị Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, rịọbala anyị bụ ndị nje arịrịọ kịta na amani ọnwụ anyị. Amen. Ekene Maria, jupụtara na grace, Sebụlụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwa afọ gị Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, rịọbala anyị bụ ndị nje arịrịọ kịta na amani ọnwụ anyị. Amen. Ekene Maria, jupụtara na grace, Sebụlụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwa afọ gị Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, rịọbala anyị bụ ndị nje arịrịọ kịta na amani ọnwụ anyị. Amen. Ekene Maria, jupụtara na grace, Sebụlụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwa afọ gị Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, rịọbala anyị bụ ndị nje arịrịọ kịta na amani ọnwụ anyị. Amen. Ekene Maria, jupụtara na grace, Sebụlụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwa afọ gị Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, rịọbala anyị bụ ndị nje arịrịọ kịta na amani ọnwụ anyị. Amen. Ekene Maria, jupụtara na grace, Sebụlụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwa afọ gị Jesu. Maria dị asọ, nne nke Chukwu,
rịọbala anyị bụ ndị nje arịrịọ kịta na amani ọnwụ anyị. Amen. Ekene Maria, jupụtara na gracia, osebụla ụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwa afọ gị Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, rịọbala anyị bụ ndị nje arịrịọ kịta na amani ọnwụ anyị. Amen. Ekene Maria, jupụtara na gracia, osebụla ụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịgazị ngọzi bụ nwa afọ gị Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, rịọbala anyị bụ ndị nje arịrịọ kịta na amani ọnwụ anyị. Amen. Ekene Maria, jupụtara na gracia, osebụla ụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwa afọ gị Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, rịọbala anyị bụ ndị nje arịrịọ kịta na amani ọnwụ anyị. Amen. Ekene Maria, jupụtara na gracia, osebụla ụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwa afọ gị Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, rịọbala anyị bụ ndị nje arịrịọ kịta na amani ọnwụ anyị. Amen. Otuto dịrị Nna na Nwa na Mmụọ Nsọ, etu ọ dị n'izizi ma kịta na ekpo niile n'ụwa ebebe. Amen. Jesu, gbaghara anyị njọ anyị, zọpụta anyị n'afọ nke ọkụ mmụọ, tọrapụ mkpụrụ obi nọ na pọgatrị, zigafee n'igwe ndị ebele gị kasị mkpa. Chukwu m, ekwelu m, esekpuru m gị, echekwube m na gị, ahụrụ m gị n'anya. Arịọ gị mgbaghara maka ndị na-ekwerọ na gị, ndị jụrụ isekpuru gị, ndị na-echekwubero na gị, na ndị na-afụrọ gị n'anya. Ife omi nke afọ nke ise, ka Jesu soro n'ugwu Kalvarị, ndị agha nara ya akwa ya, were nnukwu ntụ igwe kpodo Chukwu nwa n'obe. Eze nwanyị, o Maria, ịbụ nne nke ọra niile, nụrụ nara ife omi nke a ukwe na ekpere nke anyị. Nna anyị nọ n'eluigwe, ka otuto dịrị aha gị, ka ọchịchị gị bịa, ka emee uche gị n'ụwa dịka esi eme ya n'eluigwe. Nye anyị tata nri nke ụbọchị anyị, gbaghara anyị mmehie anyị gaa dịka anyị si gbaghara ndị mehiere anyị. Ekwena ka anyị kwe na nranye, ma zọpụta anyị n'ajọ ife. Amen. Ekene Maria, jupụtara na gracia, osebụla ụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwa afọ gị Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, rịọbala anyị bụ ndị nje arịrịọ kịta na amani ọnwụ anyị. Amen. Ekene Maria, jupụtara na gracia, osebụla ụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwa afọ gị Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, rịọbala anyị bụ ndị nje arịrịọ kịta na amani ọnwụ anyị. Amen. Ekene Maria, jupụtara na gracia, osebụla ụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwa afọ gị Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, rịọbala anyị bụ ndị nje arịrịọ kịta na amani ọnwụ anyị. Amen. Ekene Maria, jupụtara na gracia, osebụla ụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwa afọ gị Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, rịọbala anyị bụ ndị nje arịrịọ kịta na amani ọnwụ anyị. Amen. Ekene Maria, jupụtara na gracia, osebụla ụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwa afọ gị Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, rịọbala anyị bụ ndị nje arịrịọ kịta na amani ọnwụ anyị. Amen. Ekene Maria, jupụtara na gracia, osebụla ụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwa afọ gị Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, rịọbala anyị bụ ndị nje arịrịọ kịta na amani ọnwụ anyị. Amen. Ekene Maria, jupụtara na gracia, osebụla ụwa nọnyere gị.
Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi ịbụ nwa afọ gị Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, rịọbala anyị bụ ndị nje arịrịọ, kịta na mmanụ ọnwụ anyị. Amen. Ekene Maria, jupụta na gratia, sebụl ụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi ịbụ nwa afọ gị Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, rịọbala anyị bụ ndị nje arịrịọ, kịta na mmanụ ọnwụ anyị. Amen. Ekene Maria, jupụta na gratia, sebụl ụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi ịbụ nwa afọ gị Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, rịọbala anyị bụ ndị nje arịrịọ, kịta na mmanụ ọnwụ anyị. Amen. Ekene Maria, jupụta na gratia, sebụl ụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi ịbụ nwa afọ gị Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, rịọbala anyị bụ ndị nje arịrịọ, kịta na mmanụ ọnwụ anyị. Amen. Otito dịrị Nna na Nwa na Mmụọ Nsọ, etu ọ dị n'izizi ma kịta na ikpo niile n'ụwa ebebe. Amen. Biko Jesu, gbaghara anyị njọ anyị, zọpụta anyị n'afọ nke ọkụ mmụọ, tọrapụ mkpụrụ obi nọ na pọgatrị zigafe n'igwe ndị ebere gị kasị mkpa. Chukwu m, ekwelụ m, esekpuru m gị, echekwube m na gị, afọrọ m gị n'anya. Arịọ gị mgbaghara maka ndị na-ekwerọ na gị, ndị jụrụ isekpuru gị, ndị na-echekwubere na gị, na ndị na-afọrọ gị n'anya. Ekene eze nwanyị dị asọ, nne nke ebere, ndụ anyị, ụsọ anyị, nchekwube anyị. Ekene gị ka anyị bụ ụmụ Iv achụpụ na akpọku, gị ka anyị na-esitere ume na-eru uru na-akwa akwa n'ụwa anya mmiri nke a. Gwarịa nekwasị anya ebere gị, ekpe oge nchụpụ anyị afọ gasị alụ. Hail, Holy Queen, Mother of Mercy, hail our life, our sweetness, and our hope. To you do we cry, poor banished children of Eve. To you do we send up our sighs, mourning and weeping in this vale of tears. Turn them, most gracious Advocate, your eyes of mercy towards us, and after this our exile, show unto us the blessed fruit of your womb, Jesus. O clement, O loving, O sweet Virgin Mary. Remember, O most gracious Virgin Mary, that never was it known that anyone who fled to your protection, sought your intercession, was left unaided. Inspired with this confidence, I fly unto you, O Virgin of Virgins, my Mother. To you I come, before you I kneel, sinful and sorrowful. O Mother of the Word incarnate, despise not my prayer, but my necessity. Hear and answer me. Amen. In the name of the Father, and of the Son, and of the Holy Spirit. Amen.